na ị ndụ nwoke na-esi Ibonyi everywhere, each corner, like every blind spot, o si gị Ibonyi ozugbo ya ihe ọ na-ese bụ bịam gwam gwam, like ebe ọbụla ị nọrọ na-ese. Ọ bụrụ na ịnụ ọdị mmadụ afọ i wee mụọ nwa ọ na otuto toro ọ na-enwe ka otuto ji wee otozuru ọmụdo anya nọ ugwe ọwụjaha ya ri ya sai chicken. Akụkọ ka this morning Chineke nna sochika ka ha chịkwa chee ike gwụrụ. Ọ dịgụkọ ya enwenwu ndidi ọ bụzikwanụ na arụ daa gị a, ọ bụkwanụ na ije ifu ndị be unu, ọ bụrụzikwanụ na ime travel ike gwụkwa. Ọ dịgụkọ ọ ga-anọ. In fact, I don't think so. Ọ bụrụ na ị na-anụ ya, prepare your mind for anything because anything can happen. Ọ bụghị ọtago like side chicken nwere ike ịlụsi 5 like side chicken nwere ike ịlụsi 5 or 6. Just get your mind prepared. Ọ sị abụ ife nwere ike ịgwa gị ike gwụrụ. Ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.